Managing Director nke ụlọọrụ Corporation ala Nigeria na-ahụ maka ime njem ụgbọ oloko NRC bụ Dr. Kayode Okpeifa pụtara ihe wee na-arịọ ụmụafọ Nigeria ka a gbaghara ya maka otu o si wee were ọnụ wee kọtọọ otu onye nta akụkọ a mara ma bụ Comrade Ladibala mgbe ọ na-edekọ akụkọ banyere ihe mberede ụgbọ oloko ahụ si Abuja aga Kaduna. Kiri ka aka nha n'uju. N'ọgbakọ ndị nta akụkọ mere na Secretariat nke NUJ-FCT, Onyeisi NRC Dọkịta Okpeifa kwetara na okwu ya kpọrọ okwu ọtụmadị na o mere ya n'oge mberede ma rịọ ndị o metụtara mgbaghara. Ọ kọwara Bala bụbu onyeisi ndị NAWOJ na Naịjirịa dị ka onye nta akụkọ a maara ama ma yọọ ya ndị NTA, NUJ na NAWOJ mgbaghara. N'ịhụnanya, Okpeifa nyere Bala aha nsọpụrụ dị ka nnọchite ikwu nyere nta akụkọ ma kelee ya maka ịdị ike n'ọrụ ya n'agbanyeghị ihe mereni. NUJ-FCT na mbụ katọrọ okwu ahụ bụ imebi ikike ndị nta akụkọ, ebe onyeisi ha Comrade Grace Ike nabatara mgbaghara ahụ ma kwupụta na otu ahụ enweghị ndidi maka ime ihe ike maọbụ imenye ndị nta akụkọ egwu. Onye enyemaka pụrụ iche nke onyeisi ala na mgbasa ozi Tunde Rama, onye bịara n'ọgbakọ ahụ, kwuru na arịrịọ mgbaghara Okpeifa gosiri ịdị umeala n'obi, kwuo na ọ ga-emepe ụzọ maka ịtụgharị ntụkwasị obi n'etiti NRC na ndị nta akụkọ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa, ABS.